Ụtụtụ ọma na ụmụnne m ekene m unu. Afa nka bụkwa Okwumereze. Biko nụ enwere special announcement ọkwa m chọrọ ịma n'ụtụtụ taa nke onye chiri ya zero. Nke bụ eziokwu bụ na ife na-emezi na mba Naịjirịa na-agba m anya mmiri wee bụrụ ihe ajọ gọọmenti anyị nọ n'ime tiri anyị n'ime ya. M wee na-ayọ ndị nwunye anyị ma ụmụ esekemperi ma ndị side chick ma ndị center chick, wee na-ayọ unu ncha niile from A to Z this morning wee gaba. Malụ na amalụ na dọla anọ close to 700 naira today. Na dọla anarị bụ etu a ka problem nwoke na-azụ ahịa ma nke na-arụ ọrụ, etu a ka problem ha si wee dị high. Etu a ka BP any average importer si wee dị high. Etu a ka importer ọbụla ka ọgaranya ọbụla si wee na-eruzu ego. Kedu ihe m na-ekwu na? Ọ bụrụkwa nnọọ madam ji ezinụlọ ya na-atụ ahịa atụ, gị waba ọga itinye eme nwunye gị n'ekpere ebe ọ bụ na ọnyanwa ka Chineke gọziri. A nọrọ na bụrụ elezi bongo, nọrọ na ya na ide eweta ego, nọrọ na ya na nwaanyị na-ebukwa gị, nọrọ na ịma na-ekpere dị woman ekpere na ọka ma ị na-suspect carry up and down. Ngịwa bụkwanụ madam ti ibe dị gị n'ekpere ebe ọ bụ na ọ dị gị bụ breadwinner of the family. Kedu ibe m ji ekwu ya? Ndị ọga geenụ m ntị, importers geenụ m ntị. Ọ bụrụ na nwaanyị ị na-anụ anụ kịta dọra kpọdoro isi n'ala wee si na ọ mejezi buku mas ti ibe gị n'ekpere ka ọtụbara gị vegetable, cucumber na ụmụnne ngwongwo na ngwongwo ka e wee na-asachasị umeju anụ maka kidney mmadụ na liver mmadụ ịghọ ka nda. Ọjụ na ọ ma emie n'ọịda na-eburu problem na-akpọ gị iyi witi dọla na-arịgharị BP ga na-arị ọ ma ekweghị zuo ike ime ife ya eme kwedi woman aka kwe na ya be nna ya mgbe dọla dara ịkpọnatakwu ya. Ọjụ dat na kịta dọla rịrị arị na ọ ma eti gị n'ekpere na-enye gị fruits ị na-atapụ, hapụ gị je na-enegharị anya je na-aṅụfu nkwụ. Ọ bụrụ na ọ bụrụ nkwụ na azụ ka ị ya na-ata ịtacha ị natabeghị wee na-eche ụwa gị bikos a na-adọrọ refu. Kwedu woman aka kwe na ya be nna ya. Ngịwa bụ madam, ọ bụrụ na ọ gị bụ di gị bụrụ famili gị, di gị jụ wit ife a gị na dọla na-anụ n'ahịa na-atụ asị madam ịmụ ife ya eme a na-akpọnakwu nwoke akpọna. Kwedi man aka kwe narịa ndị be ha. Ọ kwuru. Kedu ife m ji ekwu ihe a? People are going through a lot. Mental disorder enwelu kịta because of the high rate of insecurity, frustration, unemployment, all affected the whole system totally. Onye ọbụla furu anybody n'anya kịta bebedi ekpere ịnọkata ikpọ ya kịta bụrụ oge ihe akpọ mmadụ na-abarị ya mba, na-afụrụ ya mba, na-akọ ya owe ya, na-echetara ya past ya. Nwanne m onye ọbụla chetara gị your past life nke ikpeazụ a kpọọ ya ihe adụ ha na Baịbụl. Inwetakwuo ya taa ya arụ n'aka. Ọ kwuru. People are going through a lot. People are going through a lot. Kedu ife anyị akpọ ihe nke a? Kedu ihe anyị akpọ ihe nke a? A lot of people are dying silently. Bikonu, ndị madam bikonu, this time around abụrụ time ị ga-eji wee na-awari di gị ọnụma n'efere. This is the time ị ga-eji wee show your love maka emekwe, maka ije, maka ọdọganga. Onwe onye ji gị ụgwọ nke ikpeazụ ịkpọ ya na fon abaziri na mba jiri nwanyị na-epe eti ọntịrị natacha ya ego gị. Maka o nwere ike ọ bụrụ na onye na-enwe BP ịkpọ ya na fon babara ya mba tret ebe BP yeri ya to 320 280. Nwanne marakwa amarụ n'ụna ekpere na-abụ ndị Anglican 239 na-agafe dịka kpakpando ụtụtụ. And ọ na-aha na mba onye ahụ ji gị ụgwọ maka na itreti na BP yeri ya ọnwụọ marakwa amarụ na pams ka ihe general balance by then o wee gara arụ gị ọnụ. Kucha idea ekenekwa m ụnụ. Okwumereze ekenekwa ụnụ. Biko nụ tụsaa na ozi a. Ife nji wee kwuo si tụsaa ya ma nwoke ma nwaanyị onye ọbụla ifuru n'anya gị na-ebi n'ụlọ. This is the time to show him love as far as he is the breadwinner. Ọ bụkwa nna nwunye gị bụ the breadwinner, show her love. Ịmajụ ọjịja, ịmajụ ịga aga, jụ ịcha acha. Ekenekwa m ụnụ.